Mr. Leute ein bisschen tragen noch. Kannst du da ein bisschen oder als ein bisschen egal? So, ist ein bisschen meine Sprache, ne? Ja. Okay. This is here where Kebai we here. So, I will tell them where Kebai. Bravo, where I am. Igbo Manishi, Igbo Nina. All know them both, because all my city. Ah. Is? Is? It's never telling you. Telling you flower. N'isi ụmụ Igbo niile ebe ọbụla ha nọ maka na oge dịrị gboo na Anambra steeti ya rụrụ Igbo oke adị ndị Igbo niile maka uwe ejebe ụka ọ because of ndị ụka batara so ekenekwe ndị ụka mere ha ji were bufugo mana sisi ya ndị ahụ nyediri ha akwụkwọ ha na-agụ bụrụzie gị dowe ebe a ama na mmụọ bụ n'ebe ote akpọrọ gị akụ na mmụọ bụ n'ebe a were ihe a na-ayọ ihe ọma n'isi ụmụ Igbo niile ndị niile kwere na omenala Igbo ga-adị ndị niile anaghị egbu ekebebe ewetara ngị ihe a ọ bụ ọwụ nne ọla niile edosara gị ihe ịpụtazie na mmụọ mara onye na-apụta n'otu nwaanyị mara mma onwe onye ọzọ mere so ọmụka meela mụnwa tradishonal nwoke ọmụka meela ụmụ udo niile ọmụka meela ụmụ Igbo niile ọmụka meela ụmụ ndị na-asị na omenala Igbo ga-adị ọnwụ na omenala Igbo na-awụzi n'ihu anyị ga-anọ n'ụbụgharị ya na-akpagharị n'ihu ebe anyị bụ ka anyị ga na-eme ihe a ejere m Amsterdam ewetara m gị ọkwa n'obodo Leute gucken? 51. 150 Leute? 51. Also 51. 51. Ja. Dankeschön. Ne? Vielen Dank. Thank you very much. Yeah. So, I will tell him eze nwanyị ihe ọ na-eri. Eze nwanyị ekene. Eke Ọnịcha. Eke Idemmiri. Eke Ududonka. Eke Ukwu, Eke Ọgba. Eke ndị Anambra. Amaka meela anyị n'ole na agwa na nkwọ na eke. Onye sị na ibe anyị na-eme enweghị isi oweta isi ya tie ebe ahụ ka o were nwee isi Chukwu Emeka Odumeje na ndị ụka na-emebi isi ihe niile anyị nwere be anyị chekwada enweghị ihe anyị wụ mana a na-egede n'ọwụ n'obodo ahụ Germany ka a na-enyekwa gị ihe ị chọrọ tọkọles of be anyị wụzi Anambra steeti ijuru eju ndị be anyị na-asụ isi ndị eze mmụọ be anyị kpara nzu n'anya na-anakọrọ ụmụnne anyị bụ onwe chọrọ ịkụziri bụ omenala ị bụrụ na ezi dozicha agụ dochiala gị ihe mara mma ọkpụ onye a ka ị na-adị na ukwu isi gị ihe gị niile ndị ụka bịa gbuo ya sị na-ekwensu ka ọ mana ụha ekwensu ọ ihe Chineke kere ọ nature so anyị ga-aga na ka ngosi na ebe a okwu mmụọ ka nọ na ọmụ traditional oke Dada nwa Ududonka ọwụ na anyị ụnọ bụrụ ukwu osi doche ebe a mana ọwụ na anyị Igbo asụgbuo nọọ alụ nsị ka ọwụ nọọ ibe ọjọọ ihe niile unu mere mmụọ ndị nna nna ụnụ ihe niile unu mere mmụọ ndị nna nna ụnụ na ukwu isi ka ekere ya akwa mana ọwụrụ ndị be anyị asụgo gbuwe nọọ ibe ọjọọ ka ọwụ na ukwu isi bụ ihe vụrụ afa ya maka ndị Igbo fa na-agụ Baịbụl onye gụbazie akwụkwọ nsọ chekwuo ibe niile nọ be nna ya wụrụ ya ekwensu mana ọ bụghị ekwensu ka ọ ndị ọcha na-abịakwa na-eme ya nke a na-ebe na-ewu nnukwu isi ihe niile na-ebe a okwu mmụọ ọmụọ traditional okeri bịara ụnọ ọfụgo m ọmụọ nke a na-ebe na okwu mmụọ ka anyị jezie n'ukwu oisi ya n'ebe ni ukwu oisi ya n'ebe a rugo 6,000 years ngosi ha anaghị ọnụ 6,000 years or many thousand years yo then ka ifu how many thousand years ukwu oisi ya na eburu otu ndị ọcha si wee preserve ya ebe a
ndị niile nọ n'ala Igbo wee kwensu ka ọ ka ebe edere how many thousand years ọ dị nke niile nọ n'ala Igbo wee kwensu mana nke ọwụna nọ n'ala Igbo wee kwensu maka eviri unu Baịbụl oishi nwere ahụrụ n'ọdụ ọnọgo 6,000 years 6,000 years of oishi ka preserve here aka ndị gbuo ekenekwe ngụ na-ewere ike na-ewere ngozi na-ewere ndụ na 125 years oishi ya evere na ya most niche site rise maken achọghị ịgwa gị mgbe emere ihe a mana edere 125 years 1.5 ton from India so unu mebie ihe eburu ya were edozi ebe ha ihe awa obi ndị ichie ekebe anyị ịfụrụ mmụọ ya ịfụrụ ọfịa eke ịfụrụ eke ahụ ọ nọ na mmụọ ebe a mmụọ ya nọ ebe a ọ ya ebutere mmụọ ya hie so maka ndị na-asụ m traditional Nwokedi iche ime omenala gị nọta n'ụlọ ihe niile nwere reason o ji were mee ọmụnwụ ebe a ka nna worship mmụọ be anyị ekebe anyị wụ ihe so anọkwado n'obi ndị ichie ya ka m nọrọzie n'obi ụlọ otu nshi eseti my kamera mbịa mee eseti ya ngwongwo m na ọwụ na m enweghị onye na-evidio m eseti ya nye mana kịta m ga-akpagharịbazi akpagharị ka m na-egosizi ụnụ ihe ka ụnụ na-afụ ka m jee na mmiri alụrụ ebe a na-eme ihe mmiri mana o nwere ebe dị mmiri si agbapụta nọ n'obodo anyị a nwere ego too much obodo nwere ego too much dozie ibe ha ọfụma ọ baala ha na-abala ha uru ụnụ gbakọta mmụọ be nna ụnụ azụ ndị ọcha eburu ya dozie ya ọ na-emere ha ihe asụzie na ụnụ foolish people na-amaghị ihe onye pastọ ụnụ ma ọ bụ onye ụkọchukwu ụnụ ga-asụ ụnụ na-ekwu oishi n'ọbụ ụnụ wụ ibe mere ihe ji esiri ụnụ ike obodo ahụ Germany nwere osisi ahụ nwee nke ka nke n'ọbụ ụnụ mana ọnwụghị ya mere ibe anaghị esiri ibe ike ha nwere ọrụ ọwụ na eke ha ọrụ na-asụ na ibe na-esiri ụnụ ike ụnụ ekeretighị job opportunity ụnụ asụ na ibe na-esiri ụnụ ike na ekwensu ji ụnụ o nwere job opportunity ụnụ keretiri ọ na-eme onye gawa skuulu gacha skuulu ọ bịa join ya mmewe omenala apụta na ewesichara ya ego na skuulu ịbụrụ okwu agwụ ịbụrụ okwu mmụọ eke ahụ na-enene na ya because ịbụrụ okwu ya ịbụrụ otu esi rụzi ya ọ be ndị ọcha ka ọwụhụ na ụlọ ọwụhụ na village ihe ahụ be ndị ọcha ndị ha ncha buche apa na ofu n'ofu nke a America hụrụ ya America ị na-ahụ America hie because ọ na-amụghị mmụọ nọgasị ebe a unu che na obere mmụọ na ebe a unu che na obere mmụọ na hie unu na-eji akpa nzu n'anya a na-akụziri unu otu esi eme omenala ịbụrụ mmụọ nọ hie ịbụrụ mmụọ na unu n'ebe a oke ọkpa na-akwa n'ime ebe na ihu na-emekwa eche na ọsọ bụ unu ka oke ọkpa na-akwa ọ mụọ traditional Nwokedi ihe m na-emewu ihe ọdịnala ka m na-eme ihe ya anaghị m ezuzu ndị ọcha anaghị egbu osisi ndị ọcha gbugoro nnukwu osisi ha ga-akụkwa nke obere ele ekenekwe ngị o nwere mmiri nọ na Nnewi a na-akpọ mmiri ele nwee ọfịa a na-akpọ ọfịa ele nwee ugwu a na-akpọ ugwu ele n'ala Igbo ha nazi ndị Nnewi elechago anada na mmiri ele ọ ihe mere ejiri bute gị ebe a o nwere nnukwu isi nọvụ ebe a before ife ebe a niile ihe ahụ mgbọrọgwụ ya ihe a mana osisi ahụ tufu egbuo ya enwere reason enyere eji were gbuo ya and tufu egbuo ya wetara nke obere kọrọ mmụọ nke nnukwu a kekwa na nke obere a ọkwa nnukwu osisi ahụ ka na ebe a mgbe ọwụ na o ji emecha wụrụ nnukwu osisi nke a kịta na emere ya ihe tufu egbuo ya adị nke obere a ga-akụ adịgo already na o nwere ihe a na-eche ka o ji aka ya mechaa ihe ọ ga-eme then akụkwa nke obere ahụ ebe a anaghị echeji ọnọdụ ya
ọ dị too much ọwụ na onwe ihe atago ya n'ime na ike agwụgo ya akụọ nke obere ngwa na nke a bụrụ otu esi edozi osisi mmụọ ama ya akwa ọwụ nsọ ndị Igbo na-ama akwa maka osisi ahụ egburu m fụrụ ndị ụka na-akụ egwu ọwụ nsọ ndị Igbo na-ama akwa ịbụrụ akwa amara ya o nwere ife o minụrụ ọ na-eminu something osisi ọwụ na nwere afa osisi ọwụ na nwere afa ama m ihe ndị ụka ga-eji na-abịaba anyị na-emebi isi ihe ha ọ chọrọ ka njide mmụọ ha ọ chọrọ ka ntụgbu isi ha na mmụọ ndị ụka ọ chọrọ ka m gbuchasị ha ka ọ chọrọ iji aka ha were gbuchasị onwe ha ihe a kịta awụ okwu mmụọ ihe ifuru okwu mmụọ wụ ihe ifuru otu eselu nke a ihe awụ mmụọ ifuru obene ya ifuru otu esi dozi ya ama m ihe njin anyị ụnụ na-agwa ụnụ maka onye gbuo onwe ya ndụbe eji evuru ejebe na obi ndị ọjọọ ka m jee na mmiri jee kwọrọgodo mmiri udude mmiri tii n'isi m because ihe ahụ ebe na ihe ahụ my holy temple ebe na worship ọwa anyị nwere nnekọta ihe niile anya ihe ahụ okwu mmụọ kwuru mmụọ nọ hie ama m ihe m ji na-ekwu ihe a maka ndị Igbo na-asị na-eje na-emebi isi okwu mmụọ maka ndị Igbo na-emebi isi okwu mmụọ ọkwa ihe onye mebitere o were isi evuru anakwa m ekwu ya almost of ụnụ nwa mebichara okwu mmụọ na-epigharị be dibịa because onye nwere mmụọ be ha amana m ihe ọ na-eje be dibịa achọ onye nwere mmụọ be ha gịnị ka ọ na-achọ be dibịa ọ na ọbụla alọ bi n'agụ ịbụla ọdọ ọmụmụ so na-adozie n'ala Igbo nwere ife ọjọọ o mere idecha afa ya ọ na-esi eme ya ibe ka ndị mmadụ bịa ha marakwa na ihe awụ ọdọ ọmụmụ ịbụla otu esi alụzi ya ọwụhụ sọnsọ ndị Igbo na-eme omena ndị ọcha na-eme ya ndị a na-agụrụ ihe a na yunivesiti a na-agara ihe a akwụkwọ pụrụ iche ihe ọma mewere ụnụ vụrụ na ihe ọma n'obi tupu m afọ ebe a ụnụ ga-enwetacha ihe ọma n'ofu n'ofu vụrụ na ihe ọma n'obi ụnụ na-awa ọchị m because abịago m ịgwa mmụọ be anyị ka o chebe ụnụ o nweghara ihe ga-eme ụnụ ihe ọsọkwara ndị ụka ha na-echere ụnụ echiche ọjọọ isi ha ka ha ga-eji were bụrụ ihe ọgwụ na ọsọrọ ndị ụka ha na-emerụ echere ụnụ echiche ọjọọ isi ihe ka ha ga-eji were bụrụ ọchọ ka ọ ga-eme ụnụ nwa ọdachi enweghị ike ikwe ya ụnụ ọ bụrụ otu esi edozi isi ọkụ mmụọ ịbụrụ otu esi edozi ya ihe awụ ọdọ ọmụmụ ife ọma ka nna ayọ n'isi ụmụ udo niile n'isi ụmụ Igbo niile ndị niile kwere na omenala Igbo enweghị ike ịnwụ otu ahụ ka omenala Igbo enweghị ike isi nwụ onye ọwụna na-eche ndị ọ ga-eme ndụ ahụ ọdachi ekwekwana ya nene na ya onye aka anyị chọrọ isi lụzi che na ala Igbo niile ibe adịrọ ndị Igbo mma ndị mmadụ na-abịa were ego tụnye n'ime mmiri a ka a were nweta ego n'ime mmiri ọtụtụ ego dị iche iche dị n'ime mmiri a maka ya ka nchọkwuo ọ bụrụ na o nwere ego nke m nwere ka ntụị maka na ibe a na-abịa ụtọ eto ịghọtago ego a na-atụ ịkwa n'akara ihe ego ụmụ mmụọ ka m were kpọpeshiela ụlọ ụzọ ibe ọma n'isi ụmụ Igbo niile ndị niile ka ha mkpa ego jee wetara ha ego ndị mmụọ karịa ego ndị mmụọ etoe na enu etoe na ana ụmụ Igbo niile ndị niile na-eso ụzọ m bịawara ha ego je na-abịala ha unu ga na-eje na shop unu shi na mmiri foto unu ahọrọ mmadụ jee na shop ba go ha afịa unu shi na mmụọ foto unu ahọrọ mmadụ jee buru ihe dị ego unu je emepere ha ụzọ ebe ọwụna ha na-agba mbọ ụmụ Biafra unu ga-enwe amamihe Biafra unu enweghị amamihe Biafra nsogbu akarịa unu je enwe amamihe Biafra
ụmụ Biafra ndị niile kwere na omenala ga-adị unu bịa ga-adị ndị niile nọ na India ife ọma ndị niile na-ebe ha nọ ife ọma ebe o si abịala unu ife ọma ebe unu si agba mbọ ife ọma ọchọ ka ọ ji eme unu ọdachi ekwekwene ilo na-asị na-egwu ana n'ebe unu nọ ọfọ na oge enwere mkpochi ife ọsọkwara ndị ụka ba na-agba mgba na aja emebi omenala Igbo oneba ga-esi edisapia n'ala Igbo feje ha ama maka na mmụọ na-eme ọwụhụ mmadụ na-eme ife anyị nọ na-ewu na onye ju ogbugbu ọhụ udo onye lụọ ụka ọfụ n'anya onye sị na ọ naghị eme emechaa ta ọ ga-eme ife ji ụnụ ha ụnụ na mmiri ka m bịara na-agbaga ya okirikiri si na okirikiri ya na-agba ya ife ọma na orie ife ọma na ahụọ ife ọma na nkwọ ife ọma na eke onye na-achọ nke o ji eme ụnụ ya nkwọ ya dakwa ọdachi ihe ọwụna enu eteghị ya unyi a na-awụọ ya aja ndị Igbo na-eje ụka na-asị na nna ha mere arụ ụmụ unu ji asịkwa na unu mekwuru arụ ibe o ji atụrụ mmadụ ka onye ji atụrụ onye ọmụ traditional nwoke Dada nwa Ududonka ndị ọrụ na-achọ Biafra wute omenala na ọdịnala Biafra ga-enweta Biafra ndị ọrụ na-achọ Biafra wute Christian religious knowledge ji eje n'igwe ka anyị jee gote sensi for odumeje enwezighị sensi ka anyị jee na mmụọ na-enye amamihe ka anyị chọwa ja ich gehe vom hier genau ich hab schon einmal das gemacht alles gut schöne Wochenende danke Ebolo ekene m chief n'ukwu ozi ọwụ na ife ji ya aka ndị na-eme omenala n'ala Igbo ukwu ozi bụ na unu ji ede ya aha ka ndị mmadụ marakwa n'ife okwu ozi ahụ na-alụ maka na onye were sensi ya ejewara Germany ndị mmadụ ji ebe eje ha bụ sensi ya enwere ike ofu onye eje vute ego Malaysia o jide osisi ji ndụ ezinụlọ niile gbuchefu ibụrụ onye ndị ọcha si dozicha osisi niile nwere afa osisi niile nwere mmụọ ife ahụ ibe eji eme sayensị anyị nwandị ịkpata kịta akwụkwọ nke akpata akwụkwọ nke ọzọ itikọ ya ọnụ ife ọkụ enwuru ka anyị je gotere odumeje sensi ọkwa ndị Igbo na-ekwu n'orie na ahụ na nkwọ na-eke ikwe nọ ngwa na-egodo okwute a maka na ndị Igbo amachasịzighị ibe ike ndị na-eje ụka ka mara nwanne anyị nwoke aga iyi echemba Biafra ngwa bido kụzibe nkụzi maka na onweghị ibe anyị onwe ibe ọwụ na ịbụrụ ebe anyị ma afa ya kpọkene ya afa ka ndị na-awụ ọchị m mụrụkwa n'ife ịbụrụ ukwu osisi ọ bụrụ be anyị ndị na-eje ụka asụ gịnị na osisi alụ nshi na ya nwa ji ndị mmadụ anaghị aga n'ihu mana fa eke ha ọrụ ọwụ na o nwere ibe dịka na-ekele job at least ndị mmadụ ya bụ n'ebe fa na-agụ eje ọrụ jekwa na adị ife isi ike ji anakwa ọkwa osisi ahụ egburu taa osisi ahụ egburu ka o nwechara mmiri ya osisi ya mmere ọpụrod na ihe ma ha gburu so na-ekwe n'afa Jizọs ọkwa osisi ahụ bụcha ọdị mmiri ya ngwa ndị ụka ka ihe mere unu jizi egbu nke anyị kedu ihe mere o ji awụ ibe ọwụ na anyị mere ọwụrụ alụ mana ọ dịkwa be ndị ọcha ka ị bụrụ otu esi dọbacha ya hie agụ ihe echemba Biafra gịnị ka mmiri ya na-alụ kọwagodo kọwaba kwuwe okwu ka ifere na-eme ndụ mmadụ nke aka nke ahụ amebiri be anyị rudọtị ịfụrụ ya mmiri niile ndị mmadụ ya amadịghị ife na-eme ka anyị jee ya mmụọ na-enye sensi ka onye ndị mmadụ sensi ịfụrụ mmụọ na-enye nwa nke ahụ mmụọ na-enye nwa ndị niile na-amụbeghị nwa unu jee mụta nwa share ịbanụ vidio a ọ bụrụ na mkpụrụ nke afọ na-esiri gị ike na ị na-achọ mkpụrụ nke afọ
anọ na mmụọ na-enye nwa anọ na mmụọ na-enye nwa mmụọ a na-enye nwa mmụọ na-enye nwa unu ga-amụta nwa mmụọ na-enye nwa ndụ niile shairi ibe a na-achọ mkpụrụ nke afọ fa enwetago nwa ka nje na mmụọ na-enye sensi ka achọwa sensi odumeje ebe elele ka achọwa sensi odumeje ụvụrụ adụzighị ihe n'isi mmụọ na-enye amamihe mmụọ na-enye brain mmụọ na-enye uche ndị Igbo niile vụrụ Baịbụl na-eme so na nna ha mere alụ biko nye ha uche ndị Igbo niile so na nna ha mere alụ nye ha uche nye ha uche nye ha uche n'orie nye ha uche na akwụ nye ha uche na nkwọ nye ha uche na eke nye odumeje uche nye ndị Faradin uche nye ndị Kristian ndị Igbo na-agba onwe Kristian uche fa enwezighị uche ka njere na mmiri fe mmiri mmụọ na-enye uche nyenụ ndị Igbo uche ndị azụ na nna ha mere alụ nyenụ ha uche nyenụ ha uche werenụ maka m emeghe maka ihe ọzọ were maka m ụghọ traditional Nwokedi anakwado m ebere ndị Igbo akwa oge ụfọdụ ọdụ nka m mibe akwa oge ụfọdụ ọdụ nka m bebe akwa ọdụghị m fọnị ana m ihe mmụọ ka m na-eme ọ maka m ebidobe maba mbe nke ode jinji nwanne m abịara m ịkụziri ndị Igbo ebe ifuru ukwu oshi ya n'ebe n'ihi ovuka ọ maka m ebidobe maba mbe m ka anyị jee na mmụọ ugenọma hei achọrọ m ije n'udo ugenọma neko mmụọ nwe obodo ọmụọ traditional Nwokedi Dada nwa Ududonka a na-agakwa saịdị ya aga ụzọ ọdụkwa saịdị ya mmụọ nwe obodo ọmụọ traditional Nwokedi bịa kenene m njewa ka ị na-ejewa eje na-akụziri ndị Igbo ife maka ndị Igbo amachachighị ife ike ọ na ha machachi ife ike negodo okwu mmụọ ka nnọ iburu ife awụ ọfịa Ududonka maka ekebe anyị na ebe na ha ejego na nke ekenne jecha ya ife ekenne o nwere ndị na-aza ekenne ekenne nwee ndị na-aza akụnne mana ba nwa ife niile awụ mmụọ okwu mmụọ ikuku ndụ mmụọ na-enye ihe ọwụ na biko ife niile na-akpa ụmụ Igbo ife niile na-akpa ụmụnne anyị ikuku ndụ kuwe ịbụrụ ukwu oshi a ọ bụrụ na ana Igbo baji asụ na ekwensu ka ọ na-eji egbu ya na ọya gwa ji na ndị Igbo anaghị emebe ọfụma mana ịdụ ebe a o nweghị ife na-eme gị maka na anyị na-enyeju ị na-emete anyị mma anyị na-emete ha mma ọ bụrụ na ịdụ na ana Igbo odumeje aka gị ije sụ ka egbuo gị ma ọ fara mba ka asụ ka egbuo gị ma ọ ebube mmụọ nsọ asụ ka egbuo ụnụ ifuru n'ụnụ ha na saiz mana ụnụ na ebe a ekele dịrị ụnụ ebe ka unu si bịa nice ka anyị na-eje achọrọ m ije n'udo njekwu ha anaba n'udo ụmụ mmụọ mmiri ekerekwe m ụnụ kwa asụsụ ụmụ traditional Nwokedi Dada nwa Ududonka ada m ekene ụnụ ọmụnwụ ụnụ ka ụmụ ụnụ ma onye ụnụ na-ahụfu m ahụ ekene dịrị ụnụ mbụrụ enu dịrị ụnụ ife niile echekọtara aka ọnụ mee ọwụwa na ọdụ otu ọwụwa dụ anyị na-akwanyekwara n'ụlọ ugwu maka ife anọwo onye biri nke na-agụzi science and wonders ifuru na-esi alụ okwu mmụọ traditional Nwokedi vision 2020 have come to established ifuru okwu mmụọ a ndị lụrụ ife ahụ factory company nọ nnukwute company nọ n'obodo arụziri ya ime onye bashiri ya na ọfa ji alụta ya mmụọ nọ n'obodo ekenekwe ngụ ọ bụrụ na na nka ka ịdọ ndị ụka aka gị inye igwe na nke ego gbuo ha ọ bụrụ na na isu ọbịa ndị isu ọbịa aka gị egbu izu so ka egbuo ha ọ bụrụ na ana Igbo ndị Igbo aka gị eso na ọgụwa ji berere ife na-echiri ha ike na ya gụwa bere na ife ara ha aka ọfụma mana ị nọ hia na-echekwa anyị ọ bụrụ na anwụ dute ụmụọchị anyị abịaghị ya ndị Igbo che na ọzọ nwere achara oche na ọzọ nwere ọbọgwụ ọtọsi
Pọtọsị achala ọmụọ traditional Okede Dada nwa Ududonka ọ wụrụ nọ n'ụlọ ka ị nọba ọ wụrụ kịta na ị ka nọ n'ala Igbo ma evuteghị ụnụ hie ndị Igbo asị na mmụọ na ebe a na o nwere mmụọ na ehihie nọ mmụọ a na-eme na ụmụazị ịbụrụ ebe edewere mmụọ ihe ya asị nọ ndị Igbo chere ọzọ gwụrụ ọhịa ịpụrụ o nwere ihe nọ n'ime ihe o nwere anụ nọ n'ime ya ịpụrụ ya biya e nwere anụ nọ n'ime ọhịa ọ wụrụ fa na ala Igbo ndị Igbo ji asị na gịnị chụba ndị amoosu chụba ndị amoosu chụba ndị amoosu chụba ndị amoosu n'orie chụbala ndị Igbo ndị amoosu n'orie na ahụọ na nkwụọ na eke ebe ka o si abịa ọ na-akọ ya anya azụgo na gotofụrụ nkịta ọkpụ n'ilo afụzi ọgụ ya na ụmụ ndị mmụọ Igbo na-esi dozi okwu mmụọ a ọ wụrụ na ọ na-ana Igbo ka ị nọ ụmụazị vutere ego Malaysia fa aka gị ịsụ na ọfọ nwa nwa na ụfọdụ aka gị mee odifere na akwụkwọ sef ịfụrụ osisi ya ọ wụrụ na ị nọ na nka aka gị ịma gị ikpe ọnwụ sinsi mana kịta anyị nọ ebe a nọrọ ọfụma ka anyị na-ejekwe ọmụọ traditional Nwokedi n'ọfịa udo ka nọ ofu udo ọwụna nọ n'ala Igbo nwechara ana niile a mana na ụmụazị be anyị amaghị m ebe ba siri pịabata n'ala Igbo tụrụ ụlọ religious knowledge be eme gịnị na-akpakọrọ ọfịa udo ụjọ o nwere udo a na-akpọ udo nwa ezi obichiri ụzọ ọbịa na-akụrụ akara na nka oge ndị ụka batara fenekata ana ehike fanebe eze mmụọ pere mpe anyị evughị evu mgbe ahụ ụmụ abịrịba were buru alọvinago ekerekwe m ụnụ ọmụọ traditional Nwokedi Dada nwa Ududonka n'udo ka m na-abịa ụnụ ọfụrụ ụzọ udo maka ndị mmadụ chere nji ahụ nnọta ma abịa lọba omenala m ka ihe a ụnụ ọfụrụ ihe a awokini war ngwa wee kie na ọpụ enwere ihe niile ụnụ na-achọ ọ nọ n'okwu mmụọ be m ife ọsọkwala ahụ nta ya gbaa asaa ọkwọ na ka ji echi nke nọ na nke edo inye na nka nke nọ n'isu ọhịa edo inye n'isu ọhịa nke nọ n'oko edo inye n'oko nke nọ n'alọchukwu edo inye n'alọchukwu nke ọ bụ na ebe o si bịa edo inye asụkọ ịfụrụ mmụọ niile nọ n'ala Igbo evunye bịa hie ife awụ yunivasiti m mmụọ niile nọ n'ala Igbo nwe isi ọtụ mmụọ niile nọ n'Afrịka ọmụọ traditional Nwokedi Dada nwa Ududonka ekenekwe ngụ nwa m ala nna ya marakwara na ndị ichie niile nọ n'elu ụwa ifuru osisi niile a onweghị ifuru udo ka nnọ ifuru ya ndị mmadụ chere nnọ n'udo ha bụ ha na nnọ ọkwa osisi ahụ egburu n'ala Igbo ka o vucha mmiri ya agụ iyi echamba Biafra gwagasị ya kọwara ụmụ Igbo ihe a ka a mara na ndị ọcha na-alụ ọgwụ na ọwụ ndị Igbo na ife anyị na-eme awụghị ife iberibe maka ụmụnne anyị na-anwụchasị na lack of knowledge onye nwụọ ndụbe o ji evuri ya naba na obi ndị ntụ ndị ọcha wetara ụnụ Baịbụl dị ha lụchara agwụba n'ofu n'ofu ọ maka ndị na-eche na nwere ibe dị na Trump ji emere anyị taa ntụọdụ na Trump na ofu mmụọ ebe o jezuo ụwa niile ọ ma ha mee ibe m kwuru ọ maka odu na-achị na odumeje na o mere ibe odume ka ịfụrụ m ụmụ traditional Nwokedi odumeje chuzuo time date and venue mkpụkọrọ mmụọ na ebe a bịa nlezi onye nwụrụ anwụ hara ya nawara o chere nna egwu anaghị m egwu egwu odumeje zuzuo ezuzuo ewere m mmụọ niile n'ebe a mmechaa ibe m ji emerebe anawara m ọkwa unu chere unu amaghị ibe sef mụnwa traditional Nwokedi na-amụ omenala ma amụdo otu a na ọ na Germany a chere iyi akwa mara mma anaghị agụ m chere m enweghị dị ego mana ana m adụ otu a nwanne nnukwu eze mmụọ ka onye nwe amụ onye ịbụrụ mkpọmkpọ ite ọ dị mkpọmkpọ n'anya mana ife ọ na-eme science and wonders ka njekene ikwuhi gwana maazị Nwahụ ikwuhi na ana m abịa gwana maazị Nwahụ ikwuhi na traditional Nwokedi nọ ikwuhi eso n'ihu mma gị na-atụ gị egwu mana ọgụ mụrụ ọmụọ traditional Nwokedi Dada nwa Ududonka
ekene ngụ kene ibe na-emere gị ibe oge echi Okeke nje ka wụgharịa ọ na-eje vutere nya ekenekwe ngụ ichie Maazị Nwafọ Ikwuhi ichie Maazị Nwafọ Ikwuhi ichie Maazị Nwafọ aka ji ọfọ Ikwuhi ekenekwe ngụ ụmụ traditional Okere da Ududonka hai na-ekene m anya n'ihe ka ịbụ ka na-ekene ụmụ traditional Okere da Ududonka abịala n'obi unu so udo dịrị unu anakwana m echefu unu na ọrụ na-alụ dị too much unu kwesịrị ịnwa so na mmụọ unu akwụsie ike owu na nwa ha na-akpọ odumeje zuzuo unu aga yiele m ya egwu unu eyiele m odumeje egwu onye ọwụ na ji m nwa wụ traditional Nwokedi were mmụọ ije mmụọ niile n'ebe a ikweghị nwekwara dụ mgba bịanụ mere m ịnyanga bịanụnụ ịnyanga shekiriba ụmụọma ihe dị mmadụ megoro ịnyanga ụmụ traditional Nwoke oge m bịabụrụ ebe a ụbọchị unu pere mpe mana fa unu evuo n'ivu onwe ibe je eme unu ka anyị na-eje odife niile awụ okwu mmụọ wụ ihe a onye ka esi edozi ya idosicha ya ọmụ amụma iwere ibe dị ndị kọọ ya ụhụ ụnụ bịa ụnụ na-akwahụ isi unu were ọbara ụnụ a na-awụsasị everywhere ka ọ na-asọ mmadụ oyi anyị fọ ụnụ ata anụ mmụọma unu ji amụ ndụ nọ na di na nwunye ife na-esiri ike abịakwara na nka njikọta ụlọ ọnụ unu enweghị ike ịgbasa unu ji amụta nwa mara mma ndụ niile ndị Igbo niile ife na-esiri ike mmụọ niile nwere ihe ọ na-emekwanụ mmụọ niile mmụọ dịgasị ndụ kedu anụ unu na-asọ na vileji unu onye ka m ga-esi alụrụ ya okwu mmụọ nlụcha ma ese ya ese tinye ebe ahụ ụbọchị nje abịa ịchụrụ ụnụ aja ma ewere ihe eji achụrụ anụ ụnụ anaghị egburi be ụnụ bịa chụọrọ ụnụ aja ọmụnwụ traditional Nwokedi na-emepe ọnụ ụnụ a na-ede ya ede n'akwụkwọ n'afọ ihe ọwụna ụnụ hụrụ ụnụ arịkọgnaizi ya maka ọmụnwụ sọsọ m ji egosi ya mmụọ a na-agbara egbe hai ọwụ na njikọta akpara na-asụ ọrụ ngụ ya mmụọ be anyị so udo a sị na onye jikwa n'ogwu ọfụ udo ụnụ ọfụrụ udo be anyị ime udo wụ ihe a mana agbachigoghị ya agbachigoghị ya so ka nje na mmụọ ndị Egypt because na asị Egyptian gods and the goddess fellow na ndị otu ya onweghị mmụọ na-anọghị ebe a mmụọ Afrịka niile nọ hie nke ọwụ na vụ mmiri ya maka odumeje na-ezuzu odumeje mee ohuo odumeje mee ya ofuo ụmụ traditional Nwokedi na-enu m ebe a nọ ka ọnụ m anya anọ n'Egypt now Egyptian gods Isis and Horus Blaulotos le region ụlọ ọ bụrụ na omenala anyị wụrụ region ka ọnwụ afọ ihe a na-akpọ anyị na n'ihe Egyptian god o jikwa na adọrọ ụmụ Igbo niile na mma ụmụ traditional Nwokedi na-agwa ụmụ udo niile after na ụnụ wọchara vidio ma ụnụ ejebezie n'okwu mmụọ mebe ihe niile anọghị ya ka m fụzi onye ji abịa n'afọ ụnụ ya ka mmụọ be anyị gbuo the person immediately osisi ahụ ba gburu ọkwa osisi a nwere mmiri a ị mana mmiri a river Nile oke nke awụ nke ndị India onweghị mmụọ na-anọghị ebe ekenekwe ngụ mmụọ ndị Hindus ekenekwe ngụ ụmụ traditional Okere da Ududonka mvurucha ike niile a unu na-enye m ka ị ma na-eme akwatu odumeje kwasasị ya nri ishọt sọnsọ m only wuti unu niile nọ hịa m ga-edefit ndị ụka niile nọ n'ala Igbo ekenekwe m unu onye ọwụ ana m ayọkwa n'ụnụ onye ọwụ si na omenala Igbo eje ha adọ ihe na onye ahụ egwu maka ọwụ na omenala Igbo na omenala ụnụ ama anakwuo because omenala ọgbọ enwere okpu that is ọgbọ omenala Igbo na omenala ndị India wụ ofu ibe ọlụmoso ofu ibe
ana m ayọ ụnụ kunienu n'ikem jee chụba ndị niile na-emebi isi na-akụta isi okwu mmụọ nọ n'ala Igbo. Ana m ayọ ụnụ kunienu n'ikem jee chụba ndị niile na-emebi isi omenala na ndị gboo. Kunienu n'ikem nwa dibịa owu na jere nara ndị mmadụ ego ka ọ kpaa afa ma ebe ọwụ na gbuonu dibịa ahụ gbaa na okwu mmụọ ya ọkụ. Ụnụ ọbụla ogirisi oke eji ya alụ agwụ ife a niile wa agwụ adọtụ maka agwụ na-eme. Ịbụrụ Mercedes ụnọ oke Mercedes adọtụrụ Mercedes ya agwụ hia ụnụ ama Mercedes ya na-anya nekwa agwụ ya alụtụ adọrọ ya agwụ hia. Ọ bụrụ na ana Igbo ka ị na osisi ya aja asụ na ọgụ nwa ji ndị Igbo niile n'ọrụ na ọgụ mere na ife shiri ike na ana Igbo asụ agụrụ na ana Igbo ka edo ndị ụka Fada Mbaka ejezighị da alahụ ụra, ebube mmụọ nsọ ejezighị akazighị ire da alahụ ụra. Ọ bụrụ na ana Igbo ka osisi ya kwụrụ n'azụ dụ Fada Mbaka agazighị na alahụ ụra, ebube mmụọ nsọ agazighị na alahụ ụra. Ndị ụka niile je na-asụ n'ebe a ka ekwesịrị ile nọ n'ala Igbo obi na a ga-egbu ya. Ngwa bịa na metụ nke aka, ọ bụrụ na imetụ nke na aka ị ga-eje nga and ijecha nga ahụ ijechawa osisi ya. Ọ bụrụ na o si be Nwokedi bịa ije eje n'ebe Nwokedi je weta tupu isi na nga ahụ pụta. Ọ bụrụ na o si ebe ọwụ na o si bịa ije eje ebe ahụ je wetakwa dị oisi. Ife niile awụ ndụ ndị mmadụ ka akụkọ chara hia maka na mmụọ ife dị adịdị ndụ ndị mmadụ ka aka ịchara hia. Ya nwa mere ndị ọcha ejizighị anwụ na painful exit mana ndị Igbo na-anwụ na painful exit maka na ndị Igbo ndụ nna nna ndị Igbo dowechara ife a anaghị anwụ na painful exit. Ibụrụ otu onye asị kpachie ndụ ya dobe ya hia mana ọ wụrụ ndị Igbo asụgo na ekwensu na-eji egbu ya mana ndị ọcha anaghị egbu ya, ndị ọcha na-edozi ya edozi. Ịbụrụ onye ọwụna nwere ife ọwụ ife niile a na-eri osisi ọwụna ịbụrụ na esi dozi okwu mmụọ. Achọrọ m isi onye adozie Ududonka ọfịa udo niile ụnụ n'ala udo achọrọ m ịnakọtachakwa ya ụnụ bak. So udo chụba ndị niile ji ọfịa gị, chụba ndị niile ji ọfịa gị, ndị niile jere kpara ọfịa udo unu be ahọrọ gị udo. Mgbe udo gbuola ụnụ anyị ewerekwa ana ndị niile ji ife udo be anyị, ndị niile jere kpakọrọ ọfịa udo so na mmụọ be anyị anaghị arụzi ọrụ. Mgbe mmụọ be anyị gbuola be anyị ewerekwa ife anyị na ọkwa na eze kwuo echewu traditional Nwokedi. Esi na lineage of ndụ eze eto ahụ si na ọwụwa anyanwụ bịa ofukewe eze nri, ofukewe eze arọ, ofukewe obi. Mana eze nri na-ejezi ụka, obi Nnewi na obi Ọnịcha na-ejezi ụka. Mana eze nri nke izizi jere exile ọ ife okpugu ji n'ebe a ekerekwe mọmụ traditional Nwokedi. Abịara m iwere okpu ha from exile were nawara ana Igbo. Onye were mmụọ aka ọgbajie ọkpa ọgbajie aka, onye were nkwu okwu n'azụ okwucha o nwere ike ọ dazie ogbu. Onye so na ife na-eme enweghị isi ọkwụ ovu isi o weta n'isi ya tinye ebe ahụ ka o wene isi nunu. Onye so na omenala nna anyị ha wa arụ ka o tizie ndụ anyị na denja ka egbubezie anyị ma ọ ka asụ na anyị nwewa ụmụ ndụ arụ ya gwa awụrụzie ụmụ ndị nsọ. Onye ahụ ji awụ onye arụ o ji anọghị ya atụele a na-eme ya ọtụtụ ife dị iche iche a na-eme ya. O jee n'ụlọ ọgwụ eje ha agwụta ya bika ọ sị na ife nọ chiwu nna Chukwu bụ nna. So onye ọwụra sị na nna ya mere arụ ife isi ọtụ ifuru osisi na-eche ndo. Ọ bụrụ na osisi ya nọ n'ala Igbo Fada Mbaka ji asụsụ gbuo na ọya nwawa ekwensu mana ọ na-eme anwụrụte ụmụ ọchị n'obodo a. Ndị obodo abịa dobe oche dọrọ hia na-enwe aṅụrị na-aṅụ nkwụ na-ekwu oyoyo. Ụnụ ọbụrụ onye esi eme ndị Igbo na unu dị lezi. Ama m ife njibi ebe a maka na mbịacha ebe a taa ndụ niile na-eso ụzọ m, ndụ niile ife na-eme na-amasị ma mgbe m metere ma mgbe m eme ite ha ya. Ndụ niile nwere the understanding of the time ife je na-agara ụnụ ebe ọwụ na ụnụ nọ ọsọgodogo nọrọ n'ime ụnọ kọstọma ji asị na ọgụ ka ọ chọrọ
ọsọgodo ndị ọzọ abịara chie ụzọ dafa ji ewere ya ha eje ha ewere nwu ya ha mmụọ nwe oche mmụọ ji oche ekerekwe ngụ mmụọ bi n'ụlọ enu o ndị ike ndị mmụọ ekerekwe ngụ ọmụ traditional Dada nwa Ududonka nwere na-asụ onye ọwụna sị na mmụọ be anyị egweghị ike iji oche dọrọ ọdụ onye ahụ anọkwa n'ọdụ onye ọwụna sị na mmụọ be anyị enweghị ike ibi n'ụlọ enu onye ahụ ebikwara n'ụlọ enu ọmụ traditional Nwokedi Dada nwa Ududonka ụnụ makwa na onye nwe nna osisi nke ọwụrụ na osisi a dịrị Igbo ukwu aka gị igbu ya mmụọ na-echekwuola anya hapụrụ ndị izu ọbịa na ndị Igbo ukwu na ndị ọwụra be ha waa mmiri fụọ bebe ọ bụrụ na ọ na-ana Igbo ka edo tụgọdụ ndị Igbo ji asụ na ekwensu n'oge na-eme na nje n'oge nwe na-eme na abakpọ ya abịa na Lagos fa anaghị ele ele fa aka gị iji Holy Ghost fire gbabago ịgbara mkpe na-atọ ịkara akakwanụ ọ bụrụ na ọ na-ana Igbo ka edo ndị pastọ na ndị ụkọchukwu aka gị igbewe Holy Ghost thunder shop ha na-agba ọkụ n'ọmụ traditional Nwokedi ọ bịara m nke ọma ekenekwa m ezumezu mmụọ niile n'ebe anọnyere m nwere nwee ike ịga ime this my teaching nwee ike ịga my holy land nwee ike ịwagharị ọhịa udo ife niile awa ọhịa udo ịfụrụ ihe niile zuru ezu mana ọ bụrụ na ọ na-ana Igbo ndị mmadụ aka gị kparịdị ya na ọ bụrụ na ọ na-ana Igbo ọtụtụ ihe aka gị ime ụmụ osisi ndị a ọ bụrụ na ọ na-ana Igbo ndị mmadụ aka gị ime gị ọtụtụ ihe etikwere nke omenala tii nke ndị a tii nke ndị ụka mana ndị ụka dị anya ukwu ọ bụrụ kịta na-ana Igbo ka traditional Nwokedi mere ihe a ngwa wọchị ya na nke a aka vutere evute enwere ike ọnwụnwa ọhụụ ọ bụrụ ebe a nọ na-ana Igbo ndị asụsụ wofu ife asụ ejebe gbuo ya kpọrọ ndụ ekpere ndị aka ji eweta ọ bụrụ kịta nọ na-ana Igbo enwebeghị ihe ndị be anyị akaraghị ime mana ọbịa na ka enwe amaghị ya ụbọchị nta ka a chụọ na Owere nchi ọka mmụọ traditional Nwokedi dị eze mmụọ udo ọrụ m ka m na-alụ ma ma alụchaghị ọrụ m onwe ha ebe m na-eje ife mmụọ kpọrọ mmewe ka nne m ọmụnwa dị only one in the Jah creation n'ụlọ Chukwu okike abịa maka nguzoro na-asị ekene dịrị gị Chukwu okike abịama ekene riri gị onye na-eme mma ekene ihe ọma nke na-eme ihe ọma nke na-eme anyị ekene gị sị gị Chukwu abịa manala ekene ka m gụziere gị information because otu a ka m ga-esi ala Ududonka m lụcha emede information isi ha na geeti na-abata gị gụọ ya Heartreach welcoming in the Bushcraft Garden ka agbara ya Botanical Garden Odinburgh ka ịbụrụ ya city m Odinburgh then ịbata here ọ sịgo na ụmụ oishi a na ị gaghị emetụgasị ya aka maka na ụfọdụ nwere pawa ịba gị n'ime so ya ka ị gaghị eji metụ dị oishi aka gasị ị gaghị na-anya baskoro n'ime hia mana ị ga-eji ụkwụ ga ebe ahụ agwa gị na mmụọ a na ebe a so na ị nwere ike ime iti ya na ịkpọrọ ụmụazị ị ga na-akọntrol ụmụ gị ka ụmụ gị hapụ imebi ihe hia ị gaghị eji ụkwụ nkịtị ị nwere ike iji ụkwụ nkịtị bụrụ ya na a na-agba ụkwụ nkịtị agaghị ya maka ị na-aba n'okwu mmụọ ị ga-agbafe ụkwụ a mere ndị omenala ji agbafe ihe ụkwụ were baa ndị ụka ndị Muslim agbafe ihe ụkwụ were baa bara ndị ụka na-agba shuu because fa na mmụọ so anaghị aṅụ anụ hia anaghị agba bọọlụ ebe a ụmụazị nwere ike iri ihe ọwụ na gwuo egwu agbaghị nkịta abịa hia mana ị ga-eji vidio ị ga-eme kamera ọdụ allowed nrụchado one a n'ala Igbo ka ịmụ ebe mmụọ nsọ ga na-ayọ mbiko ka m bịanụ be gị ndị niile na-agba anyị ndị idol worship gekọrọ asụ anyị shọt ka m bịazie soro ụnụ worship bụ idol mana imebicha ya ire jee werekwa ya ọzọ imebicha gị imebicha ya ije nwetakwa again ka nje kụziere ụnụ ibe n'oishi a because ọwụ na ọba anyị ka oishi a dị ya ishvice
Hier. Genau, ich weiß. Du. Ja. Dus je bent nak hier und dann gehe ich. Ja, Mann. Alles gut, schöne Wochenende. Danke. Ich will euch hier. Alle Gäste hier Joche. Ich will noch bikani me yo gbe hoden no na ebihi na ohia. Aworo no na ani Igbo ka edo. To God ebe mmụọ nsọ akazihi. Ich will na si dozicha ya ọmụ na godo anya. Kuna na anya ọ na wo na Chukwu anọzihi. Chukwu mmụọ dịkwa na ndụ. Ebe ọ na akwụkwọ ndụ adọghị ibe anọghị ebe a. Anwụ fụta too much. Everybody na-abịa nọrọ here. Na-enwele ndụ. Ụmụ nnụnụ ekedekwe m na ụmụ traditional Nwokedi. Ịbụrụ ya nke ahụ Egypt. Ihe ahụ Egypt. Ọ mụnwa. Hey, ịfụrụ traditional Nwokedi. Ịfụrụ onye ọ. Maka na ọ na-amazighị ibe. Awụ na ụnụ ma ibe. Nke ahụ Roman, nke a Egypt. So, ọmụ traditional Nwokedi. Ayọgo m amamihe n'isi ụmụ Igbo. Yọọ ife isi ike, ogologo ndụ na ahụ isi ike ka nna afọ hia. Ife ọma zuru oke. Na ezinụlọ ọwụna na-ala ike ife ọma. Ezinụlọ ọwụna. Ezinụlọ ụmụ Igbo niile. Onwe ife ga-eme ụnụ. Chukwu oke abịa ma nọnyere ụnụ. All the days of ụnụ life. Ibụrụ na-eshi afọ hia. Ị nwere ike ịfụ bata ị gaghị abatazi. Ịfụkwa ha na ị gaghị abatazi mụ afọ na ị gaghị abatazi. So ka nje vuru ụgbọ ntu oyi m ebe ndewere na emechago m ife nje ma mmisi agbasago na banụ n'udo mmisi agwụsiwo ekene dịrị Ududonka na abagolo na mmụọ niile nọ n'ala Igbo. Ise. So oge nje alụcha Ududonka. Information ya ga-anọ ma outside ma inside. Otu a ka ọ ga-adị n'okwu mmụọ niile nọ n'ala Igbo. Onye nwa mere nji na-agwa onye ọwa na mana ya na-alụkọ ọrụ. M ga-adọkụmentị ihe ọwụ na-adọkụmentị. Ebi n'obodo a na-adọkụmentị something na-adọkụmentị. Ana m eme ife nzuzo ọwụ na nye gị 1 naira. Rụọlọ m ọrụ 1 naira. Nye gị 2 naira. Rụọlọ m ọrụ 2 naira. Nye gị nke gị sị gị jide nke a. Ọ ihe mmụọ ka m na-eme. Anaghị m egwu n'obodo a. Egosigo m ụnụ ihe wụ omenala ọdịnala. Onye aka iji esekwu ya na India. Onye aka iji esekwu ya ebe ọwụ na ụnụ nọ. Mana anya ụnụ mere mmechi ọ na-adaghị afụ ụzọ. Mana abịago nke mmepe anya ahụ ka ụnụ hụwa ụzọ. Share ya na vidio. Ọwụ na nnara ome enweghị more than 300 share. Ọwụ na nnara ome enweghị more than 300 share. Mụ na ụnụ ga-anụ ezigbote ọgụ. Share na ya na group. Share na ya na page. Share na ya na everywhere. Ụnụ anaghị na-akpasu m iwe ka m na-asụ oyibo. Because ụnụ kpasuo m iwe ma asụgbu oyibo ka m nwee ike ịnụsa ụnụ ọgụ merie ụnụ. Na-achịkwa back to asụsụ amụ na ụnụ na-asụ. Mana ọ bụrụ na ụnụ maintain asụsụ amụ na ụnụ na-asụ. Udo ga-adịrị mụ na ụnụ. Gwa na ndị ụka ha agazi na-emebi isiokwu mmụọ nọ n'ala Igbo. Ekerekwe m ụnụ. Onweghị onye ọ na-esere mụ na ya na-awụghị omenala na ọdịnala. Ụnụ hapụghara m omenala na ọdịnala m. Amaghị m onye ọzọ ife mmawo ụnụ. Mana ọ bụrụ na ụnụ je mebi isiwo omenala na ọdịnala m, kedu ife ụnụ chọrọ ka m mee? Ọ ndị nna nna anyị nabatara ndị ụka mgbe dịrị gbuo. Onweghị ife mere anyị kipụrụ ụnụ wee tonitezie ụnụ ga-asosieti bezi wute anyị nwa. Ọ dịzi ụnụ ka nwere ife ọjọọ anyị obu nshi n'ike. Ọ nshi eburu ndị ọcha na-eme omenala. So ekenekwe m ụnụ. Ndị mmụọ ha na-worship mmụọ be anyị. Ndị bịara bukọrọ mmụọ bụ ụnụ na-worship dị mmụọ na-alụrụ ha ọrụ. Ụnụ nweziri dị mmụọ ka ezi nke ụnụ na-worship. Onye nwe mere ụnụ ji abịa sọnsọ ndị ụka na-abịakwute m. Meere m nke eze mmụọ. N'onye n'isi na anya dum. Ụnụ ọ na-enyere nshishi m ji eme anything. Onweghị ife ụnụ na-enye m. Ana m emere ya ụnụ for free. Because mmecha ya na ndị ụka ji eje yiri ịgba nda. Si na ọha nwawu ndị omenala. Nazie represent ọrụ nlụrụ alụ.
ọ mụọ traditional Nwokedi agụ iyi ekerekwe ngụ agụ iyi na India agụ iyi na New Delhi. You should be knock here. Ja man. Aber Sonntag ne? Auch ne? Sonntag ist hier auch off? Ja. Ah. Dann Immer 2 Stunden jetzt. immer 2 Stunden. 2 Stunden jetzt. Bis wann? Sonntag ist von 8 oder wann auch bis 17:30 Uhr. Ah, nicht lange. Auf 5,5 Stunden reicht ja, ne? Ja. Dann versuche ich nächste Woche, nicht diesen Sonntag. Ich gehe morgen in Lapan. Ja, in Lapan ist schon mit der Täube und genau. Und dann nächsten Sonntag versuche ich wieder hier zu kommen. Ja, klar. Ja. Und dann ist eine Kollegin da, die macht das ja offiziell. Aber dann weiß man schon mal so etwa. Ja. Ich wohne in Harenweg, in Osthamburg. Ja. So eine schöne Da- Natur vor dir. Ja, da ist auch viel Natur, genau wie hier. Natur ist herrlich. Genau, ich bin da. Alles Gute, ne? Danke, ciao. So, mụ ọtara dị. Ana m elu n'isi mmiri o. Mụ na ndị mmụọ na-ekwukwo. Mụ na ndị ichie. Mana efu m adọ m nkịrịnkịrị anya. Onye mere ndị mmadụ ji akpọ m ihe, akpọcha m ihe, ba naruo ihe ha nọrọ na ya adịba na-echebe, ba na-eti. Mana ibere ejeghị ekwe pụtasị m sọrị. Ekere